Igbo ekenekwa m unu bụ ndị ọma njem ọnụ. O nwere ihe ọbụla ị ga-agwa m n'ụwa mgbe desi na eze nwaanyị a na-ese ihe, ọ na-ese ihe osise, ọ na-aṅụ onwe ihe bụ ọ bụrụ sọsọ interact with the spiritual entities ka ọ na-eme. She's on something, ọ na-aṅụ ihe, ọ na-aṅụ ihe ahụ, ọ na-ese ihe osise. These two things ọ gbanahụ ihe. Esiri na-eme eze nwaanyị mgbe ọbụla kpakpakpakpakpa imepe ọnụ na-akụghịrị. What is eze nwaanyị n'ala Igbo? Enweghị dịka eze nwaanyị to start with n'ala Igbo. Isada na agwụ na-eme gị ọ n'iso n'otu, agwụ na-akpa gị ọ n'ịnọ n'otu. Otu ahụ bụ otu ndị mmụọ mmiri, not eze nwaanyị. This thing na bụ na rebrand ya witchcraft into something a na-afụ anya. Nwe ihe ya agwa m maka ya. Nene ihe o si na Maazị Nnamdi Kanu mere ọ na-like no. Nene ya. Unu gosi m vidio Maazị Nnamdi Kanu ebe ọ kwụ ọtọ na-ekwu okwu wee buru egbe wee kpuchie ihu. Ọtụtụ ndị mmadụ hụ buru egbe nọrọ ya n'azụ a na-eme show of egbe. Unu gosi m vidio Maazị Nnamdi Kanu ebe o ji mma. Unu gosi m ya na unu si no terrorist. Shekawa Abubakar Shekawa bọzi terrorist. Ndị akpọrọ Chibogest abụrụzi terrorist. A grantiri ndị nke ahụ forgiveness because na ndị Awụsa achọrọ ndị Awụsa na-egbo ọgwụ. This man nna amara ife ya na ife Doris jere na shadow ya na-eme. Ọ bụrụ terrorist. No, Maazị Nnamdi Kanu bụ ife bụ terrorist. Unu gosi m vidio ebe afọ nọ na-eme the terrorism. Unu gosi m mmadụ one o kidna na ala Igbo, o kidna na be ndị Awụsa. Ewere mgbe ọ na-abụ Maazị Nnamdi Kanu jee na be ndị Awụsa, ọba chọọchị jee gbuo ndị mmadụ, ọba mọs jee gbuo ndị mmadụ. O nwere mgbe o biri ụdị ndụ ahụ, o nwere mgbe o nyere ụdị instruction ahụ. Then gịnị bụ ife mesịrị terror? Gịnị mere terror? Not to let my people go. Fedo! We have served enough, we have served enough. We are getting marginalized. We want to go. We want to go. We want to be our own. Nigeria and I feel that the natural resources they are need. When you let these people go, we will crash. And these people have everything originated. The coast, the mining that is being mined in the good ourselves. The oil, there are many things is in the east, the good resources. That's no, we cannot live without these people. Now, Maazị Nnamdi Kanu say, let my people go. Kagwa abo yi Igbo juru eti ọnụ. Wesi no mere ogene. Ife ani na-eme. Uda ni na-ede a na-eji mmemme mmadụ otu anụ iji ha ya ga-afụ ya. Kedu ife ikwugoro maka ndị ahụ? Kedu ife ikwugoro? N'ebe na-ata Maazị Nnamdi Kanu ụta. Because na he was born for that, obviously. Mmụọ na-eji ya ekwu okwu, obviously. He's a prophet, obviously. Ọ pụtara Igbo, obviously. But along the line, he became cautious ka ghara ewu. Do you understand? N'ife mere Maazị Nnamdi Kanu bụ ka ghara ewu. Do you know that it is alleged that there were how many thousand people camping in the bush waiting for Maazị Nnamdi Kanu's instruction to go into as in here with the Nigerian government? No ammunition is fine, but with their hand they run, very radical. There are people who devoted themselves. There are people who volunteered themselves for this struggle. There are people who are ready to lay themselves down and they buy. And Maazị Nnamdi Kanu ask them not to buy. Maazị Nnamdi Kanu ask them not to. Had it been how many years ago? No, but Maazị Nnamdi Kanu say, "Ayada." Are you saying Naya Manda with the kind of weight Maazị Nnamdi Kanu pull? Are you saying that Naya Manda, Ayakada? You understand? Okalebo abata police station agba ya ọkụ. Aba army base in my derogatory time ekwu okwu ya. But Maazị Nnamdi Kanu sere ndị Igbo eje n'agha. Yeah, because no chọrọ ka abịa kwafu ọbara. Because no chọrọ ịbụ terrorist. Maazị Nnamdi Kanu sere ka akpabi aka nkata. Maazị Nnamdi Kanu sere ka esolu Nigeria wayo wayo.
instead of the rough way, because me, I prefer the rough way. People should move ahead. Like the rough way, the radical way. I wish you know me the rough way. Do you understand? A bien Nigeria hapa. Nigeria maro na ebiri hapa. Mana mazi Nnamdi Kanu sere mba. Then unataiza wesi no terror. Kedu ifo mesoro jiburu terror. That day is that mazi Nnamdi Kanu obiaru bunu bia buru. Na mu mepere obi chukwu mmadu we baga fe turu obi chukwu. Mmadu ga fe turu obi chukwu we jeburu ajo mmadu. Imamadu onye nkwadogolo olu dibia. So each the one of them kita no na-egbu mmadu si na mu na-egbu mmadu. Ya each the ofu nwa bem mu ana amalo no na-egbu mmadu aka m na-adịrị ya. Ya wa na amalo ya wa makwa na aka m adịrị no ọbara ọla. Ibogideze m ya mu asịrị ya dorogo na mma. Imakwa na God is God of motive. Kedu ife bụ motive Maazị Nnamdi Kanu initially? Let us talk about his motive. Freedom for Igbo man. The same Igbo man patata tanasi crucify ya. Ogeki na-ekwu maka ndị Hausa gratire. Ndị Hausa na-eji mma ndị Hausa mere ọtụtụ ihe asị ha na-agbagharugo ha pụta na ka agbagharu unu. That is unu meche ihe a niile unu mere na ala Igbo agbagharu unu. Then Maazị Nnamdi Kanu bụ okwu ka ọ na-ekwu. O expose the Nigerian government. Na Buhari jubil of Sudan and replace Gokwanu Buhari na ko Sweden. Na change the interlock. O ya butesi the limelight in na amalo be hidden something. Ihe na amalo na ko sme with the fact and figures. E say man no yen ka be fe kwesiri ewo. Mo sheka wo de ndo. Iwata Maazị Nnamdi Kanu wo ka sheka wo de ndo. We be say that na he avoided violence with his life. Are you aware that Nana can ever not this thing because he avoided violence? Is they aware? Do you know that now? Akalaka Maazị Nnamdi Kanu is so great that even it is also alleged that Ndami pledged that man volunteer. Ndami Connors, Ndami General pledged their volunteer. Are you aware? Osemba kaiga de our bushes, Nanda na be ye here. Ndia na men Kanu. Oka ga ede gike chekwa go ya bi ojo mere. Oye mere unu that thing. Oburu na along the way na Maazị Nnamdi Kanu make mistake. Ke malo ki yesi do bon. On internet ki abia ko e. Ko mistake ko mere bono so ayada. Of course oburu unu ma no why you for that kind of influence or ayada. Ayada ozbo. Oburu no why you that kind of influence. Mana Maazị Nnamdi Kanu say sit at home ka emegbuo Nigerian government. Sit at home ka ndị abara ayuru ka ha je mefefa kwesịrị ime. Then esimba na no melo gene. Gosum video ebe ahụ osielu mmadụ mma no na wanna see something. Mana ọ bụrụ na iwelo video ebe o mere nka. Ebe o je na mosque, ebe o je kidnap all religious people, ebe o je eme. Ihe ezu ike.